Igbo ndị ọma njem ọnụ anyị awụchikwala ọzọ girigbam na isi mbido TV ebe ihe niile na-eme ebe ihe niile dị mma si abịara gị. Aha m agbanwebekwa, aha m ka bụ Maazị Ikeije Stanley Chizaram. Ịkpọ mmadụ PLC akpụkọ TV nwa aka na-achọpụta nkwa nke mbụ n'Afrịka ka ha ga-esere mụ na gị. Anyị awụchiela ọzọ na ọmalịcha ihe omume anyị bụ ihe na-eme n'obodo. Oge ahụ anyị na-eji eme gịnị? Oge ahụ anyị na-eji na-akụrụ gị ekwe, na-agwa gị ihe ekwe na-akụ n'obodo, na-agwa gị ihe na-eme ebe ọ na-eme, ndị na-eme ya nakwa gịnị nakwa ihe niile na-eme n'obodo. Ị chọrọ ịma ihe ekwe na-akụ n'obodo? Ị chọrọ ịma ihe bụ egwu eji n'obodo? Ọ bụ na naanị n'isi mbido ka ị ga-anụ nke na-eme n'obodo kpọmkwem. Ọ bụrụ na isonyebere anyị n'igwe mkparịta ụka soshal midia, biko gịnị ka ị na-eche? Ana m asị gị dododo were ọsọ were ije gaa na Instagram, gaa na Facebook, gaa na YouTube ma Twitter. Ị ga-ahụ anyị ebe ahụ. Ifolo, subscribe, like ya, share ya. Maka gịnị? Maka na ọ bụ otu ụdọ njikọrịta ịhụnanya jikọtara anyị na gị na-abụ. Ọ na-eme oge ọbụla m bịara ebe a, na-eme gịnị? Na-ebu akpa akụkọ mgbe bịa nke taa. Ịma na oge mbụ nna anya ya anya, ugbu a esi m n'aka abụọ ebu m nke ọzọ ebu nyara anyara. Mana ime ihe a na-akpọ mmadụ ibu ebu nyara anyara, ebu m ebu nyara anyara nke ụbọchị taa ịgwa gị ihe niile na-eme na ọgba egwuregwu ala anyị, ya bụ nke ndị Itiboribo kpọrọ entertainment news. Ị chọrọ ịma ihe na-aga na Nollywood, ị chọrọ ịma ihe na-aga na ma ndị na-eme ihe ntọọchị, ya bụ ndị kọmedi, ihe niile gbasara egwuregwu na ọchị ndị na-eme ya. Ịma na ihe dị na ọgba egwuregwu ala anyị bụ onye nke atụtụ onye nke a mbụ, o jee egwu onye nke ọzọ. Lekwa anyị makwa na atịala onye dị otu a mbụ. onye ka ahụ akpọchapụ sị ka onye tụrụ m mbọ, ka onye ndị mmadụ na-etikasị atụkwala m mbọ. Ọ gịnị na-eme? Asịrị masị na-eme gịnị na-aga. Mana abụkwa m onye na-akọ asịrị, na-agwa gị ihe ha kwuru, ihe na-eme, oge ọ na-eme, mgbe ọ na-eme, nakwa gịnị nakwa ebe ọ na-eme. Ka ọ dị ugbu a, aga m awapịa ọsọ ka nchọta egwu dị nnọọ mma ka mụ na gị sọọ galigali ka anyị yọgharịa. Ọ bụrụ na anyị yọchaa ya bụ nkwa wee gaa wee lọghachite azụ, ngwa gị ihe ọzọ nke anyị ji n'aka n'ụbọchị taa. Enwe m sị gị ngwa ka anyị yọrọ egwu ka si wee gwa gị na mbụ nnọọ anyị alọghachila ọzọ na isi mbido TV n'ihe na-eme n'obodo nke taa. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram. Anyị azọgharịala egwu sọọ galigali tie ọkpanana wee mee gịnị wee lọghachite ọzọ. Tupu anyị aga ya bụ ezumike, agwara m gị na ebumebu nyara anyara bịa na ihe omume nke ụbọchị taa. Maka gịnị? Maka na enwere akụkọ niile ndị gbara elu na ọgba egwuregwu ala anyị. Ngwa ka m kọpụrụ gị nke mbụ. Ịma m onye a na-enye ndụmọdụ ihe banyere oyi na oyi, ya bụ relationship advice, nke ndị oyibo kpọrọ sị na ọ dị controversial, ya bụ anaghị aghọtacha ya nke ọma. O nweghị onye ọzọ na-ekwu maka ya na-abụghị nwaada Blessing Okoro. Ịma na o nwere ka Blessing si eme gịnị, o nwere ka o si ebunye ụmụ agbọghọ uche si na ọ bụ ndụmọdụ ihe banyere mmadụ inwe oyi na oyi. Mmanụ I love you, afọrọ gị n'anya, afọkwara m gị n'anya. If I no see you, I no go drink tea. In fact, you are the biscuit bone in my agidi. Ụmụ ihe ndị a niile ndị ofe mmanụ sọ n'ori iro. Gịnị ka m na-asụ? Ya bụ na Blessing Okoro si gịnị? Blessing Okoro si na o nwekwara ike otu a Nancy Isime. Ọ bụrụ na ịma Nancy Isime bụ nwaada mara mma nke ukwuu. Ọ bụ nwaada na-emekwa ihe onyonyo. Ọ sị na Nancy Isime o nwere ike ọ bụrụ na Nancy Isime mere gịnị mere plastic surgery wee metụkwuo ukwu ya ka ọsa asa. Ịma nke ụmụ nwaanyị si eme, o nwere ka ha si eme ugbu a. Ụfọdụ ga-aga wee mee gịnị wee pụmpụọ nke nọ n'ihu, pụmpụkwa nke nọ n'azụ, wee fụọ ya ikuku. Ha ma otu ha si eme ya. Ma ndị a na-etinye ikuku na taya moto na-etinyere ha, ma mụ amaghị ebe ha na-eme gịnị, amaghị m ebe ha na-apụmpụ ya. Blessing Okoro si na Nancy Isime mere gịnị na o jere wee mee ka ndị oyibo mee gịnị wee mee ya wee gbachaa ya ukwu ya ka ọ na-eme gịnị ka ọ na-apụta. Mụ amakwaghị nke ahụ.
o kwuru nke ahụ na ihe omume podcast bụ nke a kpọrọ Frankly Speaking n'ihi na a jụrụ ya ihe banyere ịmanụ ka ọ dị ugbu a ndị celebrity onye nke hụrụ ihe onye nke a ọ na-eme na ya amagbuo onwe ya, ihe onye nke a ọ na-eme na ọ ya nwa ka mma. Ụfọdụ si na ọ mmegharị ahụ ya bụ exercise. Onye gaa na gym o jee buru ụmụ igwe ndị a ha ji eme gym si na ọ tummy trainer a na-eme nke a na-eme nke a ha niile n'isi asị ịchọrọ ịdị ka m naanị ihe ị ga na-eme bụ gịnị na-eme exercise. Anyị anaghị na exercise dị njọ maka na ndị oyibo ndị dọkịta bekee ekwukwala na ya bụ exercise mmegharị ahụ na ọ na-adị mma n'ahụ, mana ka ọ dịzi ugbu a ọ na-adịzi ka bụ onye chọọ ka afọ ya baa n'ime taba ọ sị na ọ bụ na gym ya bụ ebe a na-eme mmegharị ahụ ka a ga-eme nke ahụ. Nancy Sime na onwe ya ọ bụkwa ihe ndị oyibo kpọrọ fitness enthusiast, ya bụ onye ọ na-amasị ị na-emegharị ahụ. Ile anya na Instagram ya ma igwe soshal midia ya ị ga-ahụcha nnọọ ụmụ foto ndị dịsị iche iche o tinyesiri ebe ahụ, ebe o yicha ihe ndị ahụ ndị na-eme exercise na-eyi. O wee na-adịzie ka a ga-asị na ị na-eme exercise ọfụma, ị na-aga na gym oge ọbụla afọ ga-ataba otu ahụ ukwu ga-apụta apụta. Mana Blessing Okoro sị nke ahụ abụghị eziokwu, na ha macha ihe na-eme, na ha ma ihe Nancy Isime mere. Mana ka o sila dị nke ahụ gbasara ya. Mana nke kakwa njọ bụ na ya bụ Blessing n'onwe ya a na-enyokwa ya enyo dịka gịnị dịka onye mekwara ya bụ plastic surgery a na-ekwu okwu ya maọbụ botox enlargement, ya bụ ifunye ka m ga-esi wee sụọ ya n'Igbo, ya bụ ifunye ikuku n'ukwu. Otu ọbụla o si dị, Blessing n'onwe ya kwukwara n'ihe omume ahụ ọ sị na ya nwa na onwe ya agbakwala mbọ na nke a bụ exercise a na-ekwu ihe meela ya gaa na gym mechaa ihe niile, mechaa tummy trainer, mechaa elu ma ala ka afọ ya nwee ike baa, ka ukwu ya pụta, na nke ahụ anaghị arụ ọrụ, na ihe a niile a na-akọ ndị celebrity na-akọ si na ọ na gym ka a na-eme ya na ọwụ ha achị na ha maka mmiri si wee mee gịnị bụ opi ụgbọrọ na ọ bụ onye ga mechaa plastic surgery mee botox enlargement ọ bịa na-asị ya na ọ na gym na nke ahụ bụ achị na ya nwa na onwe ya emela gịnị na ya anwaala ya ditin ya bụ ihe arụgoro ya ọrụ. Amanụ m ka m ga-esi wee kwuo ịmanụ na ọgba egwuregwu ala anyị ọ bụ onye siri nye ibe ya. Ọzọ dịkwa ka ibe ya bụ onye egwu ala bekee bụ mba Amerịka ama ama a na-akpọ ya Demi Lovato. O nwekwara nke o kwuru banyere ya onwe ya n'ihi na ihe ụwa na-aghọ anyị onwe anyị amachaghị. Demi Lovato si na ịma n'oge mbụ n'afọ 2021 ọ pụtara sị na ya onwe ya ọ naghị amasị ya ka esi akpọ ya he maọbụ she. Ya bụ amam ka m ga-esi wee sụọ ya n'Igbo n'ihi na ya bụ he maọbụ she bụ pronoun, ya bụ nnọchiaha, nke bụ na ị na-ekwu maka mmadụ ma ị chọghị ịkpọ aha onye ahụ esi he maọbụ she. Ya bụ Lovato a na-ekwu okwu ya si gịnị na ọ naghị adị ya mma ịkpọ ya mmadụ si ya she maọbụ ha. Ịghọtara? Ịma na ọ bụ nwaanyị ka anyị na-ekwu okwu ya, na nke ahụ anaghị adị ya mma n'ihi na o nwere otu ọ na-esi na-eme ya, n'ihi na okwu o ji wee kọwaa ya ọ sị na ya dị fluid, ya bụ ya dị ka mmiri, o buga ya ebe a na nke ọbụla o mere ya, na ọ naghị adị ya mma ka a na-akpọ ya she maọbụ ha. Gịnị ka a na-ekwu ihe a? Ọ gakwara n'ihu wee kọwaa n'oge ahụ sị na ọ bụrụ na ya chọọ ịga n'ụlọ mposi maọbụ ebe o nwere ike ịma na ebe a na-anyụ mamịrị ma ihe ndị ọzọ, ị gaa n'ebe ahụ ị ga-ahụ ebe a na-ede nke ụmụ nwoke, nke a bụfọ ndị male, nke a bụfọ ndị female. Na ya nwa na onwe ya na-ahụta onwe ya dịka mmadụ, na onye chọọ ịgwa ya okwu ya gwa ya okwu dịka mmadụ, ya abụghị dịka she maọbụ ha. Ịghọtara? Nke bụ na ya gaa ebe a na-eme mkposi hụ ebe edere nwoke, nke a bụ nke ụmụ nwoke, nke a bụ nke ụmụ nwaanyị, na o nwere ka ọ na-eme ya n'ahụ, ọ dịzie ya ka gasị na onweghị nke dịrị ya onwe ya, n'ihi na ya onwe ya agaghị ahụta onwe ya dịka ya bụ ihe anyị na-ekwu maka ya.
a na-ekwu nke a na-ekwu ya bụ Lovato wee pụtakwa wee sị na ka ọ dị ugbu a na enwere ike ịkpọzi ya she maọbụ ha. Ịhụlanya ya ka o kwuru na mbụ na nke ahụ agafeela, mana ugbu a na ka o si na-emezi ya na ọ na-efilizi feminin otu ahụ ka o si wee dee ya. Ya bụ na ọ na-emezi ya ugbu a na ha aghọta na ya bụ gịnị, na ya bụ nwaanyị, na nke ahụ adịghị njọ, na ọ bụrụ na onye chọọ ịkpọ ya shi maọbụ ha, na ya mee gịnị, na ya gaa n'ihu. Gị bụ onye ọma na-ekiri m, amanụ m ka anyị ga-esi wee kọwaa ihe a nke ọbụla ruru gị ọnụ ịnụla n'ihe o kwuru ịkpọọ ya maka na a sị na amamihe bụ oke ọhịa, maka gịnị, maka na anaghị amacha ya amacha. Igbo ndị ọma njem ọnụ, ọka bụkwa n'isi mbido TV ka anyị na gị na ugbu a kpọmkwem ọ bụ na ihe na-eme n'obodo, akụkọ niile gbara elu na ọgbọ egwuregwu ala anyị bụ entertainment news ka anyị na-ewetara gị. Ka ọ dị ugbu a, aga m aga ka m ṅụrụta obere mmiri, ọ bụrụ na nlọghachi azụ anyị aga n'ihu. Enwe m sị gị agakwala ebe ọbụla. Igbo ndị ọma njem ọnụ, anyị alọghachikwala ọzọ. Ọka bụ na isi mbido TV n'ọmalịcha ihe omume anyị ihe na-eme n'obodo ka anyị na gị n'ugbu a kpọmkwem. Anyị agala obere ezumike wee lọghachikwa ọzọ. Ọ bụrụ na nke abụghị mbụ ị na-esonyere anyị, ana m asị gị dododo hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ nọ kpọmkwem. Aha m agbanwebekwa, aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram mmadụ PLC. Tupu anyị aga ya bụ ezumike, anyị akọpụrụla unu akụkọ ole na ole nke anyị nwere na ihe banyere ọgba egwuregwu ala anyị. Nke ahụ bụ naanị obere ezumike ka anyị gara, maka na akụkọ ọka fọkwara, n'ihi na agwara m gị na ebumebu nyara wee bịa. Akụkọ niile gbasara ọgba egwuregwu ala anyị, ọ bụ ebe a ka ị ga-enweta nke bụ eziokwu, ebe o mere, oge emere, nakwa ndị mere ya. Akụkọ ọzọ anyị ji n'aka ugbu a bụ akụkọ si n'aka Timaya. Timaya, ịma na ka ọ dị ugbu a ihe esiela ike n'ala Naịjirịa. Obodo bụ igwe onye ọbụla na-ebe, n'ihi na onye a na-eme omume ga na-eme gịnị, ga na-ebe obube. Timaya mere gịnị, tinyere na igwe mkparịta ụka Twitter ya si na ego bread ya bụ achịcha oyibo na ọrịala elu, even bread sef don cost, otu a ka o si wee tinye ya. Ya bụ na ihe nọ na be oke nọkwa na be ngwere. A na-asị na ndị celebrity na ha nwechara ego, na ha ọ dịzie ka a ga-asị na ihe isi ike eruchaghị ha nso, mana ka o sila dị, ya nwa n'onwe ya na-ekwukwa na ebe ya nwa nọkwa na ya bụ bread kwa ya bụ achịcha na ọ na-agbakwa ahịa ebe ahụ. Ịma na ụfọdụ ndị na-emepụta achịcha nwa ya bụ ndị bekers, ha sị na ha ga-eme gịnị, na ha ga-eme mfanye aka n'ụkwụ. Ka a na-ekwu bread etinye ego. Ndị obere ahụ ha na-eme ije zụrụ ndị obere ahụ were ya ṅụọ tii, ọba gị na ahụ. Ndị ahụ ma ndị a na-ere ma otu narị naira, ya bụ 100 naira, ndị 200, ọ ka bụzi ma iji gị maọbụ 400 maọbụ 500 ịma ngote nwu ya. Ndị nke gbagotere enu a na-ere ya ihe dịka 1,000 naira. Na-ajụ sị ebee ka ejide ihe aga? Ihe oriri, ihe niile a na-eri na-agba ahịa. Ijide nke a, ijiri ego gaa ahịa, o nweghị ihe ọ ga-egote. Maka gịnị? Maka na ihe niile dị oke ọnụ. Ọ bụ ya ka Timaya tikwara obeo na-ekwusị na ihe etinyela ọnụ. Ọ bụrụ na ị gaa na igwe mkparịta ụka Twitter ya na peji ya, maọbụ na ị na-eso ya, ị ga-ahụ nnọọ gịnị, ị ga-ahụ na ndị mmadụ onye ọbụla na-ekwu uche ya, na-akọmentịkwa na-akọmentị na-asị na ọ bụkwa gị ebe ahụ ya naanị ya nọ, na ebe ha onwe ya nọkwa na ihe na-agba ahịa. A na-akpọ ndị ọchịchị sị na o nwere nke ha ga-eme ka ala dị mma, ha biko dododo mee gịnị, mee ya ka obodo dị mma. N'ihi na ka ọ dị ugbu a, obodo bụ igwe. A na-ajụ sị ebe ole ka ejide aka aga? A ga-ejide aka ruo ebe ole? Ọ bụ ụkwụ a ka Nnama ji eru Aba? Ka ọ bụla o si dị, Chineke ga-ekpuchite anyị ihe anyị ga-eri, aga akụ anyị, ọ ga na-arọpụtara anyị ego ole ọbụla ọ bụ ha si ya ga-ere ya. Anyị ga na-egote ya. Maka gịnị? Maka na Chukwu bụ ike anyị. Otu onye kwuru sị na kama ya ga-anwụcha ala Naịjirịa dị mma, na ọ ga-aka mma ka ya nọrọ ndụ ka ala Naịjirịa gbawa katakata. Ịhụlanụ ka nke ahụ si wee dị. Akụkọ ọzọ anyị ji n'aka ugbu a bụ akụkọ banyere ndị ahụ na-eme ejije ndị ntọrọ tọrọ na Enugu steeti.
heo ịmanụ onweghị onye ọzọ anyị na-ekwu maka ya na-abụghị Cynthia Okereke. Ọ bụrụ na ị bụ onye ihe banyere ya bụ ihe egwuregwu doro anya nke ọma, ị ga-ama nwaada na-agwa gị Cynthia Okereke na Clem Cornell. Ọ bụ ha abụọ ka ndị ntọrọ tọrọ. Ebidoro na-achọ ha achọ n'izuụka ole na ole, izuụka anyị nọ n'ime ya, dịka ha gaa wee mechaa ejije ebe ha mere na Enugu steeti wee na-alọ. Ndị ezinụlọ ha wee tipu mkpu sị na kemgbe ha gara na ha batabeghị ọzọ, a na-achọgharị ha. Dịka ya bụ ozi bịara gbasaa, ndị otu jikọtara ndị Actors Guild of Nigeria, ya bụ AGN, ọ bụ otu ahụ jikọtara ndị niile na-eme ihe ejije n'ala anyị. Ha wee depụkwa ozi wee kwuo sị na ha anatala ozi si n'ezinụlọ Cynthia Okereke na Clemson Cornell, ịghọtara na ha lọtabe ụlọ. Ndị uwe ojii wee na-emekwa nyocha wee na-esi imi n'ala ka ha ga-esi wee chọta ebe ha bara. Ka ha na-eme nyocha ahụ ka ha bịara hụ ụgbọala RAV4 bụ nke na-acha ọbara nke ha hapụrụ. Ka emeghere na-eme ya bụ nyocha ka a bịara hụ na ọ bụ ha nwa wee ya bụ ụgbọala. Ya bụ Mona Lisa Chinda na-ekwu sị na kedụzie nke bụ ka esi wee hapụ ihe a o wee dizie njọ. Ọ bụ na ndị a bụ ndị ntụrị na onweghị ka ha ga-esi wee nyochaa wee chọpụta ha, mee ka aka kpara ha. O wee na-ajụ nke a sị na nke ahụ ga-ekwe omume n'ihi na ọkwa ekwentị ka ha ji na-akpọ ezinụlọ ndị ahụ ha tụrụ sị na ha atụrụla onye dị otu ahụ. Ọ bụrụ na onwe ka ndị uwe ojii ga-esi wee mee gịnị, wee tresie maọbụ soo timi n'ala mee nyocha, chọpụta onye nwe ya bụ sim kaadị maọbụ line ahụ eji mee gịnị, eji wee kpọọ ya bụ ekwentị, na ha ga-amata. Maka na sim registration, ya bụ ndebanye aha sim kaadị maọbụ akara ekwentị nke a na-eme n'ala Naịjirịa, ka ihe eji ya eme. Ọ bụ na enweghị ike iji ya na-achọpụta ndị ọkụkọ ama ọcha dị mma, ọ bụ na enweghị ike iji ya na-achọpụta ndị agamevu adị mma n'ajụ, ọ bụ na enweghị ike iji ya na-achọpụta ndị a niile na-akpa arụ n'obodo. Nke bụ na a ga-atọrọ mmadụ, atọrọcha onye dị otu ahụ, ewere ekwentị kpọọ onye ahụ sị weta ego ole dị otu a, tupu a na-ahapụ onye a bịa bụrụzie na asị na a na-achọ onye dị otu achọ, a na-achọ ha achọ. Mana ndị ahụ bụ ndị ji ha na-eme gịnị, na ha na ezinụlọ onye dị otu a na-ekwu n'ekwentị. Mana ọ bụrụ na anyị leba ya bụ okwu anya nke ọma, anyị ga-ahụkwa n'ihi na ụfọdụ ndị ntụrụ a na-agwa ndị ezinụlọ si onye emekwala ka ndị uwe ojii mara, maka na ọ bụrụ na ndị uwe ojii mara na a ga-egbu onye dị otu ahụ. Ịmaralanụ ọtụtụ oge a na-eji nke ahụ na-emenye ezinụlọ ndị ahụ ụjọ ka ha hapụ ịkpọ ndị uwe ojii. Ịma na ndị ntụrụ a ha nwere atụmatụ otu ha si wee na-eme gịnị, otu ha si wee na-akpa arụ a. Mana ihe anyị na-ekwu wee bụrụ ndị uwe ojii ala anyị, ndị niile ọnụ na-eru n'okwu, ndị niile ihe banyere nchekwa ndụ na ngwongwo dị n'obodo, ha kwesịrị ime gịnị, ị na-ehi asaa n'anya mara ka ha ga-esi wee na-adachi ndị ntọrị nakwa ndị niile na-akpa arụ n'obodo ihu, nke bụ na tupu ha megharịa ahụ ahụchie ha. Igbo ndị ọma njem ọnụ, ọka bụ na Isi Mbido TV ka anyị na gị na ugbu a n'ihe omume anyị bụ ihe na-eme n'obodo. Ka anyị gaa zọrịa obere egwu. Ọ bụrụ na anyị lọghachi azụ, anyị aga n'ihu, agakwala ebe ọbụla. Igbo ndị ọma njem ọnụ, anyị ka nọkwa na Isi Mbido TV. Anyị asọla galigali wee yọgharịa ya bụ egwu wee lọghachite azụ. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram. Ọ bụ na Isi Mbido TV ka anyị nọ. N'ụbọchị taa anyị elele anya n'akụkọ ndị ahụ gbara elu n'izuụka na ọgba egwuregwu ala anyị, ya bụ entertainment industry. Ihe niile bụ akụkọ egwuregwu n'ala anyị ka o si wee mee ebe o mere. Ọ bụ ya ka anyị na-ewetara gị. Tupu anyị aga ya bụ ezumike, anyị akọtala maka na ọ bụrụ na ugbu a bụ gị mbụ ị na-esonyere anyị, ana masị gị nnọọ hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a na Isi Mbido TV. Maka gịnị? Maka ebe ahụ ka obi ụtọ, ihe niile dị mma si agara gị. Tupu anyị aga ya bụ ezumike, anyị akọpụla akụkọ banyere Blessing Okoro. Blessing Okoro ya bụ onye na-eme gịnị, onye na-enye ndụmọdụ ndị na-eme relationship, ya bụ enyi na enyi.
o kwuola sị na Nancy Isime bụ gịnị na ọ dị ka o mere ihe a ndị oyibo na-akpọ botox enlargement. Ma ụmụ nwaanyị ọ bụrụ maka esi eme ya bụ ihe mụ amakwa ma ọ bụ na a na-afụnye ikuku n'ukwu ka ya bụ ihe wee sakwuo asakwuo ma onwe m amaghị. Blessing Okoro si na Nancy Isime mere nke ahụ na abịa na-ekwu si na ọ bụ onye gaa na gym onye mee exercise megharịa ahụ afọ ya baa n'ime mana ha gaa n'azụ ha gaa mee nke ọzọ apụtazie n'iro abịa sị na ọ bụ maka na ha mere exercise na ya nwa bụ Blessing na ya nwaa ya na nke ahụ ọwa ọkụ gị na nke ahụ ọwa ọkụ gị o wee mee gịnị o wee sị na Nancy Isime mere nke ahụ. Mụnwa na onwe m nke ahụ agbasa m ọ bụ ihe o kwuru ka mụ onwe m na-ekwu ịma na Nancy Isime bụkwa nwaada chapụrụ achapụ. Ọ bụkwa onye na-eme gịnị ọ bụ onye na-eme ihe ọchị ọ bụ onye na-eme ihe egwuregwu. Anyị wee kọpụkwa akụkọ banyere Demi Lovato onye na-eme gịnị onye na-eti egwu na mba Amerịka ka o si wee sị na onye akpọzila ya she maọbụ ha o wee mee gịnị o wee lọghachikwa azụ si na ka ọ dị ugbu a na ị nwekwara ike ime gịnị ịkpọ ya she maọbụ ha. Ya bụ ị chọrọ ikwu okwu ị nwere ike sị she maọbụ ha. Ịmanụ ya bụ ihe ama m ka m ga-esi wee kọwaa ya mana ka ọbụla o si dị otu ọ sị anyị mee ka anyị na-eme. Ọzọ dịkwa ka ibe ya bụ na Timaya kwuru gịnị o kwuru sị na ọnụ ahịa achịcha bekee ya bụ bread na ọrịala elu n'ala Naịjirịa. Onye ọbụla na-eso ya na igwe Twitter onye ọbụla si na nke ahụ bụ eziokwu wee tie obeo na-akpọ ndị niile ọnụ na-eru n'okwu si na o nwere ka ha ga-esi wee mee gịnị o nwere ka ha ga-esi wee mee ka ọnụ ngwa nri na ihe niile eji ebi ndụ mee gịnị bilatatu n'ala anyị. Ha biko dododo mee ya maka na gịnị maka na agụụ na-emekpa ndị mmadụ ọnụ ebe ọ dị ukwuu n'obodo. Ịhụlanị ya ọ bụrụ na ị chọrọ ilele ya bụ ihe Timaya na-ekwu ị nwere ike ịhụ nke ahụ n'igwe Twitter. Anyị wee kwukwa ọzọ wee kwuo na onye na-eme ihe ejije ama ya bụ Mona Lisa Chinda akatọọla ntọrọ ahụ atọrọ Cynthia Okereke nakwa Clemson Cornell n'Enugu steeti. O wee sị na ndị ahụ tọrọ ha ọ bụ na enweghị ka ha ga-esi wee mee gịnị wee soro akara ekwentị ahụ ha ji wee kpọọ wee mee gịnị wee nwude ndị dị otu a. Igbo ndị ọma njem ọnụ ebe a ka anyị ga-achịsọwa n'ihe omume anyị nke taa maka gịnị ụfọdụ ụfọ ala fọ kama ehi anyị agbanahụ anyị ọ ga-aka maka ime gịnị ka anyị mabiri ya ọdụ. Tupu oge ọzọ anyị ga-abịa na ihe na-eme n'obodo nke ụbọchị ọzọ ana m asị gị ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ anwụla oji ngaji eri ya dododo. Biko chetakwa onye ji aka echefukwala na ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia anyị niile na Facebook na Instagram na YouTube na Twitter. Ị ga-ahụ anyị na @isimbido TV. Ị ga-ahụ anyị ebe ahụ. Ọ bụrụ na ị chọrọ isonyekwara m onwe m ị nwere ike isonyere m na Ikeije Stanley Chizaram na Facebook na Instagram. Ị ga-ahụ m gịnị ị ga-ahụ m na Stanley Chizaram Ikeije. Ruo ụbọchị ọzọ anyị ga-ahụ ana m asị gị ya gaziere gị. Ndewonu.